onye zuru ka ọ ga-eme babụ ndị nnukwu mmọnwụ ndị kpara akụ na nwa ife onye zuru ka ọ ga-eme babụ ndị nnukwu mmọnwụ ndị kpara akụ na nwa egwu ọmụ Igbo abịa m ka nsi abịa ọ tụnụ nso ogiri ọmụ ọbana m ọnụ m nwana m niile nwa Chimele eze na nwa Chitu Elugo egwu a ka m ji agwa ọranaeze na ọkwa n'iwe ezuru ka ọ na-eme maka na ọ dị ahụ ya arụ anyị na-egwusi ije bụ nwayọọ nwayọọ anyị si nwoke na nwaanyị gbagbali egwu a na egwu a bụ egwu anyị ji enye ọranaeze obi ọcha maka na ihe a na-eme kwudi eji ede ọ bụ egwu ka eji nwale m ịgba ide iba ide sa iba iba sa ide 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 egwu iwe zulukọrọ emenụ ọ dị ahụ ya arụ mmadụ ka ndị je obodo iwe zulukọ na-eme ọ dị ahụ ya arụ mmadụ ka ndị nwe bịanụ mmadụ ka ejeje obodo mma obodo ese bịanụ iwe zulukọ na-emenụ mmadụ ekwego ngwa mana omenwunye mmadụ gwele ngwa wee mezie ngwa na ka eji ama nwoke ya bụ ihe nji wee gwuo iwe zulukọ na-eme ọjọọ ya arụ alụsi egwu mgbe ọba na akwa ọrụ m nwana m agwụ egwu ego ijele bịa ọra na eze mbekenunu kwumla ọnụ m ịmale m iwe zulukọ na-eme ọjọọ ya arụ ya bụ ihe nji wee bịanụ alụsi egwu mgbe ọba na akwa ọrụ m nwana m na-agwụ egwu ego ijele na mgbe egbula egwu nwee naba Togo mmanwụ mgbe egbula egwu nwee na Togo ijele mbịa onye adị na Togo bụ onye nwa Chimele eze na nwa dogwu emutiani n'ụmụ ọrụ nya kpọrọ mmanwụ semoja apịali egwu emutiani n'ụmụ ọrụ nya kpọrọ mmanwụ semoja apịali egwu ọka nwa Chede nwa Chimele eze na nwa Chede nwanne m Chede Nathaniel bịa nwa Chitu Elugo odogwu Chede na ọmụ ya bụ odogwu emutiani gbagbara akụ na nwa odogwu jeli Togo bute ego ọka nwa Chimele eze na nwa mmadụ oge ji wee bili Chede nwanne m emutiani odogwu ego mmadụ oge ji bili ọka nwa gbala akụ na nwa igwe ego na Togo mmadụ oke ji eje obodo aka nwere ọgọ meli mụ ya bụ ibe nji nwa bịa ndị gbala akụ na nwa nuo ọka nwa Chidulogwu ọ ndị gbala akụ na nwa nuo ego jedi ọka nwee mmadụ oke ji nwa bili emutieni odogwu ego onye ọmalege mmalụ odogwu mmadụ ka eji eje obodo ọka nwa emutieni bịanụ mmadụ ka eji eje obodo egwu igwe ego na Togo mmanwụ mmadụ ka eji eje obodo emutieni ọka nwa mmadụ oke ji bili obodo egwu emutieni odogwu ego ndị ese nwoke na-ezi baba gị Chief Romanus nwa Chimele eze na nwa ọcha nwanne m Chief Romanus nwa Chimele eze na nwa
nwochi odogwu amọmle mutia n'odogwu mmadụ oke jeje obodo ichie mba keneyi ezinna ichie mba keneyi ma ọ na-akụ emutia na nwa agbala akụ na nwa igwe ego na Togo bịanụ mmadụ oke ji ile obodo egwu alụsị egwu ma ọ bụ na ahwa ibe zuru ka ọ na-eme ọ na-abịarị arụ mmadụ kejeje obodo emtian njese mmụ kanesi na amụlụ gị n'awọ ya bụ Patricia Nwacha ezi nwanya mmeke nneyi Patricia mmeke nneyi Nwacha bịa ezi nwanya mmeke nneyi na bụ ezi nne eze mụrụ emtian bịa n'ụwa ịmalịa ezi mama na bụ ezi nne mmadụ ka nje bịa awamụrụ m n'elile aka nwa ya na mụrụ emtian bịa nụ mmadụ ka nji wee bili obodo emutie na odogwu ego nwachi imela aza na nwa ịnụlịa igwe ego na Togo iwe zuru ka ọ na-eme ọ na-ayarị arụ ka anyị jee kene ya bụ oge ịmara obi dị oli akwemtien ya bụ Ogochu nwanyị Ogochu Virginia ajia nwanyị abịa maka nneyi nwunye m tia na bịa Ogochu enyi abịa n'ụlọ n'ụmụ ijele bịa ya bụ Ogochukwu nwa ijela nwanyị abịa n'ụlọ n'ụmụ ijele bịa ya bụ nwunye m tia na bịa nụ mmadụ ụka ndị nwee bili obodo oli akwemtien ya bụ Ogochu Virginia bịa n'ụlọ n'ụmụ ijele mmadụ ga-ejeje obodo egbe mmanwụ alụsị egwu mmadụ ka nje bịa emtian mgbe eke na-eyi ọka nwa gbara akụ na nwa nwadelite oge obute ego iwe ezulukwa na menụ ọ dị ahịa ya arụ emtian mgbe eke na-eyi nwa gbara akụ na nwa ịrazewa ya emtian ọwa emtian ọka nwa jese mokene Chimobi David Chede mbeke neyi ọgbala emtian bịa n'ụlọ n'ụmụ ijele ọka nwa Chimobi bịa n'ụmụ mmadụ oke ji nwe bili obodo emtian isi muke n'ụmụ nwere ndị ji nwe bili nwe emtian bịa n'ụmụ ọwa Chimobi bịa n'ụlọ n'ụmụ ijele bịa alụsị egwu ma ọ gbana gwanụ ibe zuru igwe na-eme ọ na-agharị arụ emtian ọka nwee nke ese m okene agaghị nwanyị bịa nụnụ ya bụ Ogechu Felicia mmadụ ka ndị eje obodo ka anyị jeke na Ogochu Felicia bịanụ na-emtian na-asị m uke na-eyi egwu mmanwụ alụsị egwu na mụ na agwanụ emtian na odogwu ego na Togo mmanwụ egwu n'ụlịa emtian ọka nwa nje ese m okene anyị jeke n'ezi ọgọ ya bụ dị Ogochu nwa ya bụ ọbalụọ mmadụ mele ya bụ ezi ọgọ emtian emtian odogwu na ọmụ mmadụ oke ji nwe bili obodo ọka nwa gbala akụ na Togo mmadụ oke ji nwe bili emtian odogwu ego egwu onye ngwa ogbo lie ego eli
emitia no kan wai jese mo kana tuso mo waluo mekanu ma we jalabia emitia no kan wa jese mo kana tibazo waluo lichimala sana nwa tibaza mekanu we emitia no simukanu Aijaka fabo walwe emtesi mukenunu oron dedi bili oni chimala sana oka we mutian ma we igwe go na togo oka wa jele budu butego jalabia igwe go na togo bianu madu o kanyi bi obodo enolea nde bala ko na nwa madu keje obodo odigo ko na dene emitiero dogwege oka nwa bala ko na nwanu iwe zulu ko na manu emitiero dogwege oka nwa de togo butego emitiani mbeke ne yegwe madu kanji webili bawa emitiano dogwege ndasa mo kana ngafo kaka okeko bujiloji aja ndodogu yabo kaka okeko bujiloji aja ni mbeke nei ma okaka marbo kanje bia yezulu kwana me ona ibari aru yabo kake okeko bujiloji alusiegu mo mbeke nei yegwe ma okaka marbo keji bili obuloji odogu aja ni mbeke nei ikolobia yezulu kwana me ona ibari aru babu ndi nehu mmanwu de balaku na nwa okeko bujiloji aja n'odogu madu keje obodo owa na emitiani oka nwa na togo manwu na asimukenu n'ogbe manwu alusiegu madu kanje bia igiliga iwe zulu kwa me ona biari aro kanabe abana banyawu madu kanje job abana banyawu nwa balaku na nwa abana banyawu nyawo timbodombo abana banyawu nkisi nomo aba nwa balaku na nwa oji gbota moko nwa wewe inolea abana banyawu oju na moko nwa wewe abana banyawu nyaboti mbodombo nyabodogu nomo ndolulu na kalego dogbeli mota kalego dogbeli mechi na kalego abana banyawu ogala makama babu ndi nnegwu mmanwu nde balaku na nwa abana banyawu wewe agboji mota mo yegwe mu moto kamba wewe inolea na wande mutiani dasi mukenu mawu abana banyawu otimbodombo wasimbwegu nwajomo awulu mebe abana banyawu mawu dabo ilego lukego aba nwannem do beli moto kalakale aba nwannem ndolu lo kalakale aba nwannem abana banyawu arudinago odi favorata dana mogo mau oji million mogo oro momulo mau mutaba na banyawu timbodombo oka nwa balaku na nwa iwe zuru ko na me ona yari aru abe power yemitia na oka nwe asibu kanu mau wewe jalabia
Yabo barista Benjamin Odogu barista Mekenei barista Mekenei Yabo lawyer Nazo Mobe barista nwanne m omele ndị ọ na-atụlụ ebu chairman na ya mere mụ niile barista Mekenei yo barista Benjamin mau Chimwobe mau barista Okanwa malige nwalodo shanwa na ya mere mụ niile egwu mau barista Mekenei oya malige nwalodo barista Benjamin mmadụ kejeje obodo emutiani simuke nunu egwu mau ndị gbala akụ na nwa ibe ezulugo nneme ọ na-ayarị arụ egwu abegwu ijama mmanwụ ndị obodo eze emutie n'odogwu ego ndị ese m ụka na eze nwa Felix odogwu ọgbala akụ na nwa eze nwa Felix odogwu ọgbala akụ na nwa eze nwa Felix ma nwa egwu ezewe ya n'ọnwa na-emutie na-asị m ukenu eze nwa Felix odogwu iwe ezulukọ nneme ọ na-agharị arụ mmanwụ babụ ndị nnekwu mmanwụ ndị gbala akụ na nwa eze nwa Felix odogwu ikolobịa onye nwa ogwu eli ego mmanwụ ọrụ ego bụ mma nwoke igiliga ọmụlọ ọba na akwa anyị jeke n'odogwu odure mmanwụ eribili obodo anyị jeke n'odogwu odure mmanwụ gbabala akụ na nwa n'ọnwa na-emutian na-asị m ukenu odogwu odure bịanụ oji dọla ma ọgọ bịa odogwu odure bịanụ egwu anyị na-eme mmanwụ igiliga iwe ezulukọ na-eme ọ na-agharị arụ emutie na odogwu ego mmadụ kandi ọka nwa na-ata ogo anụlọ ọnụ mụ ọka nwa na-ata ogo anụlọ ọnụ gbuo igiliga ọrụ nga kpọrọ mmanwụ semụdakaliga egwu ijelebịa ojidola m ọgọ dejeni emutie na odogwu ego ga-ese m okene lasibego odogwu ego ọka nwa na-ata ogo bịa Yabo odogwu ego igwe nwa gbala akụ na nwa asibega nwanne m ego igwe mmadụ ga-ejeje obodo gwu ego na-atogo egwu n'ụlọ asibega bịaluo mụ na egwu malia ego igwe odogwu mmadụ ka nteje obodo asibega igwe ego mmadụ ka nje bịa iwe ezulukọ na ego igwe emutiani simuke n'ụlọ dị ibi obodo iwe ezulukọ na ọ na-agharị arụ babụ ndị nnekwu mmanwụ ndị gbala akụ na nwa egwu ideme mmanwụ egwu amegwu ideme mmanwụ egwu tiari mmanwụ ndị ese m ụka na anụ a na-agbara ọsọ ọka nwa na-ata ogo anụ a na-agbara ọsọ odogwu na-ata ogo mmanwụ ya anụ a na-agbala ọsọ mmadụ oge ndị wee bili egwu mali mmanwụ oke wee gbutiani na-asị m ukenu egwu malimarụ ngwawa oke wee gbutiani odogwu egwu malimarụ ngwawa anụ a na-agbala ọsọ igwe ego na-ata ogo anụ isi egwu mbe ekenu egwu anyị deme mmanwụ igiliga ọmụlọ ọba na akwa egwu deme mmanwụ Aijaka na Isaac odogwu ego okpokpo nwere ogwu nnọ odogwu n'ọmọ mbeke n'udu Isaac
odogwu ego ogbogbo wele ogwu mmanwụ ya bụ odogwu n'ọmụ ịkọlọbịa amụtianị si mụ ke n'unu egwe igiliga amụtianị mmadụ ka ndị bịa odogwu ọka nwa gbala akụ na nwa igiliga igwe ego na Togo bịa tawe amụtianị mmanwụ alụsi egwu mmadụ ka ndị egwe igiliga nne m nne m ego nwanne m arụ obi na-akwụ m nwa mụlọ ọgwụ agụ ka nwa dogwe amụtianị egwu egwe ịnọziwe ahụ mmadụ ka ndị eje obodo onye zuru ka ọ ga-eme babụ ndị nnukwu mmọnwụ ndị bara akụ na nwa ife onye zuru ka ọ ga-eme babụ ndị nnukwu mmọnwụ ndị bara akụ na nwa ya emutie n'odogwu ife onye zuru ka ọ ga-eme ọka nwa gbara akụ na nwa ndị bara akụ na nwa ijele ka mbịa ife onye zuru ka ọ ga-eme ọka nwa emutie mmọnwụ ndị bara akụ na nwa jaga na abụchi ọkụ odogwu nọ n'ịcha gbachimeleze na nwa na abụdị ihe ọgwụ itiliga odogwu mmadụ ka ndị eje obodo abụchi gbachimeleze na nwa igwe ego nọ n'ịcha mmadụ ka eji eje obodo enwetianị si mụ ke n'unu ndị were ogwu manwụ ogwu eji eli ego igiliga amụtianị mgbe eke n'unu mbelegba gbamụlọ ọgba na akwa mbelegba mara ezi na-atụ egwu anyị bụ mbelegba na-eme ụmụ nọ na mmanwụ igiliga amụtianị mgbe eke n'unu egwu iwere ezulugo na-eme n'egwu gbala akụ n'ọmọ mụtianị mgbe eke na-eyi egwu odogwu oke nwadelitogo ogbulego nọta mmanwụ ya ka o ji kpọọ na-egwu egwu semoja apịala egwu mmadụ ka ndị eji obodo arobi na-akwụ m egwu nnabịala na mgbara ya bụ ibe nji nwa bịa na mmụba akwụ mọrọ mmanwụ amaoboze nwa Naijiria egwe iliga mụbụ nwa Naijiria niile mmanwụ egwu ojeli oluwa igiliga amụtie n'ime eke na-eyi egwu odogwu n'ọmọ ọrụ nya kpọrọ mmanwụ semoja bịala egwu igwe ego na Togo nọ mmanwụ demo nne m si mmiri gbagote demo m si na mmiri bịa mmanwụ alụsi ekwu m ekwu nọ n'egwu igiliga arobi na-akpụ m nọ na mmanwụ tuolisa bi n'igwe mazewe ya ekene dozi na Togo dozi kodogwu ego oke nwa na Togo manwụ dozi kodogwu ego oke wee bitiani na-asị m kenunu dozi kodogwu ego nwa gbala akụ na nwa na-esi igbo bongo igiliga dozi kodogwu ego gbazagba ibe ya emeli egwu ịmalekwu ọka nwa deli Togo bute ego nọ dozi ka bịanụ enwetara si mụ ke n'unu egbe manwụ iwe na-ezulu ụkọ na-eme ọ na-agharị arụ egwu aja ma mmanwụ emutere odogwu ego ndị ese nwokene o soja nabadai ọka nwa na Togo dabụ omemma na Togo mmanwụ o soja nwanne m nabadai omemma na Togo bịa ịkọlọbịa iwe na-ezulu ụkọ na-eme ọ na-agharị arụ o soja nwanne m mmadụ oke dị ibili obodo ịmalịa omemma na Togo bịa egwu ekene yi egwu ewetara isi m uke n'unu dogwu gbala akụ na nwa mmadụ ụka ndị eje obodo igiliga alụsi egwu mmadụ ụka ndị gwa arụbi na agwụ m emetie na odogwu ego nje se mgbe okene ọzọ Franco na obodo n'ọmọ
ọzọ Franco nwanne m mmadụ oke ji ibili na-abụ odogwu n'ọmọ ịkọlọbịa iwe ezulukọ na-eme ọzọ Franco nwanne m dogwu ewitian na-asị m uke n'unu emite na odogwu igwe ego na-atụ ogo nnọ modelitogo okwute ga-ewute wee ya manwụ iwe onye ezulukọ na-eme ọ na-arịarị arụ power yemite n'odogwu ego nje ese m okene saken odogwu n'ọmọ mara oke ejiri saken odogwu n'ọmọ ọgbala akwụ na nwa yemite anyị si m oke n'unu ego saken ebianụ mmadụ oke ejibiri obodo igiliga mmadụ ka ndị nwa bịa ezulukọ na-eme ọ na-abịarị arụ emute n'odogwu ego mmadụ ka ndị biri obodo n'ụlịa ngwawa igiliga emute n'ime ekenu anyị ji aka na eze chukwu nwa eze chukwula mpadị kpachi ibela eze na nwa mmadụ ka ndị edo eze chukwula mpadị eze ego ndị Igbo eze ego na Togo onye nwere obu ya na-eyi ekeli eze chukwula mpadị eze ego na Togo bịa emite anyị si m uke n'unu ndị gbala akụ na nwa iwe ezulukọ na-eme ọ na-arịarị arụ egwu abegbu aja ma mmanwụ ka anyị jee kene Chiduma enyi nwa nwere obu Chiduma nwanne m enyi nwa nwere obu mmanwụ enyi Igbo niile igwe ego na laki mmanwụ ekene yi Chiduma ibo na-ezulukọ na-eme babụ ndị nnekwu mmanwụ ndị gbala akụ na nwa igwe ego na laki bịa Chiduma nwanne m enyi nwere obu bịanụ ọwa na-emutianị na-asị m uke n'unu ego igiliga emutianị mgbe ekene yi ọrọ nna kpọrọ mmanwụ se nweji apịali egwu arụbi na agụ emutie n'odogwu ego nje ese m ụkene barista oke osisi odogwu na ya mere mụ ọkawara m mgbo mmadụ oke eji edo barista oke osisi nwa dogwura m mgbo mmadụ ka ndị bịa igiliga barista oke osisi odogwu na ya mere mụ ọkawa m mgbo bịanụ uwe ezulukọ na-eme ọ na-arịarị arụ ọkawa barista mmanwụ ọnụ mgbe ekene yi egwu mmanwụ ndị nnekwu mmanwụ ndị gbala akwụ na nwa ndị nnekwu okwu ya barista oke osisi wan odogwu na mere mụ odogwu na mgbo dejeni yemute anyị si m uke n'unu ogo mmanwụ igwe ego na Togo bịanụ oge wee wite anyị mmanwụ oji ewu amagọmele mmanwụ odogwu agbulewu nnukwu anya mmanwụ oge wee wite anyị mmanwụ iwe ezulukọ na-emenụ ọ na-arịarị arụ ọwa emutie n'odogwu ego nje ese m okene anyị jee kene Okechu ya bụ Okechu loda nwagbala akwụ na nwa mmadụ oke ejibiri iwe ezulukọ na-eme egwu ka anyị jee kene Okechu ya bụ Okechu loda ndị gbala akwụ na nwa igiliga alụsi egwu mmadụ ka nje ka anyị jee kene Okechu loda nwanne m emute nsi m uke n'unu ego igiliga mmadụ oke eji eje obodo anyị jee kene ya bụ odogwu Chibu ọka nwa na Togo mmanwụ ijelara bịa ka anyị jee kene
odogwuche bụ nwanne m ọka nwa na-atọpụ onye were ogwu na na-eli ego ijalabịa odogwuche bụ nwanne m ọka nwa gbala akwụgbo egwu gbala akwụgbo gboo ịkọlọbịa ego gị bụ ego gboo odogwuche bụ ọ bụrụ ego ụmụaka ịkọlọbịa ego gị karịla mgbosu odogwuche bụ nwanne m mmadụ oke ji eje obodo igiliga ọka nwa na-atọpụ mmanwụ ịkọlọbịa amụcha nsị m uke na-eyi iwe ozurukọ na-eme ọ na-agharị arụ nwa mụlọ ọba na akwa na-egwu nne m egwu maligbo egwu igiliga ma ọ bụ ndị nnegwu mmanwụ ndị gbara akụ na nwa ndị na-egwu ogwe emutie n'odogwu ego nke ese m okene na ọ bụ eseli n'elu ego asali igbo asali na togo mmarụ oge dị ibili egwu egwu ịmalem asali na togo bịa nụnụ alụsi egwu mmụọ ọgba akwa ugwu ego na togo mmanwụ emutie nsi m uke n'unu ibe ozulukọ na-eme ọ na-agharị arụ igiliga mmadụ ka nje bịanụ asali iwere obi ilige egwu egwu ijele ndị gbanyị mgbe eke n'unu egwu aja na mmanwụ anyị ji aka n'oge ọga n'ikpebe mmadụ oke ji eje obodo ọga n'ikpebe richimani ọnụ mgbe eke na-eyi ọga n'ikpebe richimani bịa onye nwere ogwu n'eli ego oge mmanwụ iwe ezuru ike ọ na-eme ọga n'ikpebe richimani bịa nụnụ ịkọlọbịa emuche nsi m uke n'unu oge bịa nụ mamụlọ ọba na akwa ịkọlọbịa nne m egwu malimụ egwu anyị ji eme mmanwụ emutie n'odogwu ego anyị ji aka na ọra na-ewu tesco diwolobi eji eli ego anyị ji aka na ọra na-ewu ịkọlọbịa nwa gbala akụ na nwa iwe ezurukọ na-emenụ ọ na-agharị arụ na gbara egwu nwanne m Lord of Arobi na-agbụ na nkanụ n'ogwu gbala akụ na nwa igiliga mmadụ ka nje nwe abịa gbara na-egwu mmadụ oke ji wee bili iwe ezurukọ na-emenụ ọ na-agharị arụ emuche isi m uke n'unu egwe igiliga emuche isi m uke n'unu maka nwa gbara akụ na nwa igwe ego na togo nnọọ na-asị m uke n'unu egwu anyị jeme mmanwụ ka anyị ji aka na apak odogwu na togo apak odogwu ego oke nwa na togo mmanwụ iwe ezulukọ na-eme apak odogwu ego igwe ego na togo mmanwụ iwe ezulukọ na-emenụ emuche nsi m uke n'unu egwe igiliga mmadụ ka ndị eje obodo emuche na odogwu ego oke nwa gbala akụ nwa na bụ odogwu n'ọnwọ ịkọlọbịa igwe ego na togo bịa mmanwụ na-agụ igwe ọrụ na-akpọlọ mmanwụ asịmụda abịala egwu emutie n'odogwu ego ndị ese m okene ka aja ka na pọlụ n'ọnwọ igwe ego na togo pọlụ odogwu ego ọka nwa m pọlụ bịa
odogwu n'ọmọ ọka nwa na-atọgo ego jụrụ oyi mmadụ oke eji etogo ego jụrụ oyi ọka nwa mụkwa lụrụ ịkọlọbịa ego eji amatụ odogwu na-atọgo bịa oke nwa mụkwa ọlụ nwanwụ onye nwe ogbenye ego eli egwe ego eji amatụ na togo ego jụrụ oyi ọnụ m ekene yi egwe na mụ na ịkọlọbịa dị ahụ manwụ na-akpụ emutie na odogwu ego ịkọlọbịa dị ahụ ya bụ ibe na-agwa gị igiliga ọrụ nya kpọrọ mmanwụ enweda nka ili ka ije aka na etekwala odogwu igiliga mmadụ oke eji eje obodo ka ije aka na etekwala gbachimeleze na nwa contract master nwa nwere ego n'ụwa anyanwụ mmadụ oke eji eje obodo contract master mmadụ ka anyị ibili aka nna nwanne m ịkọlọbịa onye nwe ogwu eli ego ọkụwa mitianụ na-asị m uke na unu egwe iwe ezuru ka ọ na-eme ọ na-agharị arụ egwu aja ma mmanwụ alụsị egwu ana m mmanwụ egwu ijele ngwa mmanwụ mmadụ ụka njeje obodo aka na onye ndị ibe odogwu na-atọgbu onye nwe ndị ibe bịa ọka nwa na-atọgbu nnọọ igiliga mmadụ oke eji eje obodo onye ndị ibe mgbe keneyi ọka wee butianị na-asị m uke na unuwa ugwu aja na mmanwụ alụsị egwu ana m na akwa igiliga mmadụ ka ndị eje obodo mawa ka ije aka na John Udevu n'obịa nwagbalakwụ na nwa ọka nwa m John igiliga John Udevu n'obịa mmadụ oke dị ibi enwute isi m uke n'unuo John Udevu onye ọma ji esi gbanwele ego na mmanwụ ọka nwa m John bịa oge wee witi anị na-asị m uke n'unuo egwe emutie na odogwu ego ndị ese m ụkana ka anyị jeka na ọmaba agbala akụ na nwa odogwu n'ọmọ mmadụ oke eji eje obodo mmadụ ka njeje obodo ọ bụ emitianị na-asị m uke n'unuo egwu ijelebịa jedi na tanalụ bịa emitianị mgbe eke na-eyighị egwu ọka nwa m chede mmanwụ emitianị mgbe eke na-eyighị egwu iwe na-ezulu ugo na menụọ gbabụ ndị nnekwu mmanwụ onye nwe okwu olie ga-eli ego emiritie na odogwu ego nuo igwe ego na-atụ ogo nnọọ na bụ odogwu n'ọmọ na mbọ jalịa alụsị egwu ana mbụ na agwanụ igwe ego na-atụ ogo nọ nuo ego emitiele ka na n'anya nwabọ na neme mtere ka nna na mma nwabọ nuo alụsị egwu ana mbụ na agwa babụ ndị nnekwu mmanwụ oke nwe mitia n'okwu ego oge nwa moje nọ nuo iwe ezuru ụkọ na-eme n'ụwa ọ na-abịarị arụ ugwu obodo